Ndewonu. N'ụbọchị nke taa anyị ga-atapịa ihe bụ njehie na JavaScript nke ndị oyibo na-akpọ types of errors in JavaScript. Ọ bụrụ na ile anya ebe a, ị ga-ahụ na anyị enweghị na ọtụtụ njehie niile errors nke nọ n'ime JavaScript nke si na JavaScript code anyị na-apụta na browser anyị. Nke mbụ a na-ezi anyị unexpected token. Ị hụrụ nke a bụ nke a na-akpọ syntax error. Nke ọzọ a bụ nke a na-akpọkwa reference error, nke a na-asị why is not defined. M ga-egosicha na otu esi dere ya na koodu. Nke ọzọ kwa nke a na-akpọ custom error. Nke ọ bụ nke a na-akpọkwa range error. Ka m gosikwa na otu anyị ga-esi kepụta ọkpụkpa na ị na-ede koodu gị inweta error ọbụla dị iche iche ka iji nye ike mata error ị hụrụ na koodu gị, ka e marakwa otu ị ga-esi hazie ya, marakwa ebe error ya si na-abata. Ka m gakwa na koodu m. Ọ bụrụ na ịbata ebe nke a bụ nke anyị mkpọrọ nke a na ihe a bụ nke a na-akpọ syntax error. Ebe anyị ga-ahụ na ebe a m dere ihe a eweba m nke a na-eji na-ekpuchi. Ile anya ị ga-ahụ na eweba m nke a na-eji na-ekpuchi ihe ebe a. Ọ ihe mere anyị ji nwee njehie ahụ, ọ ihe mere anyị ji nwee error ahụ. Ị hụrụ ya? Ọ bụrụ na ntịbịa ị ga-ahụ na ọ ga-adị mma. Ị ga-ahụkwala anyị ga-enweta error ahụ sịrị syntax error ọzọ ka m ga-achịkwa. Ị hụrụ ya nke ahụ apụọla, nke syntax error ahụ apụọla. Ị hụrụ ya n'ihi na emebala m ya. Ọ bụrụ na idewa koodu gị nweta syntax error, gaa mara na e nwere otu i siri dee koodu gị niile deta ha ọfụma. Ihe ọzọ nchọkwa ịkọwazi bụ enwere ụdị errors nọ na JavaScript. Nke bụ nke a na-akpọ syntax error, nke ọzọ bụ nke a na-akpọ type error. Anyị nwerekwe nke a na-akpọ reference error, nwekwe nke a na-akpọ range error, nwekwe custom error. M ga-akọwacha ha niile ofu n'ofu. Ọ bụrụ na ebe anyị akọwala ihe bụ syntax error, nke ọzọ anyị ga-akọwa bụ nke a na-akpọ type error. Type error bụ ọ bụrụ na ị were ile hụrụ ebe anyị dere type error. Ọ bụrụ na ị dee koodu gị, ihe a bụ ụdị ozi ọ ga-enye gị n'asụsụ Igbo na JavaScript gị. Ihe a bụ asụsụ ọ ga-enye gị. Ihe a bụ otu ozi a ga-adị. Ọ ga-asị gị type error. Ọ ga-asị gị na nke a is not a function. Ihe a na-achọ ịkọwa bụ na anyị werele ihe anyị hụrụ ebe a abụghị string. Ihe a na ọ rụwala ọrụ ka nọmba. E nwere ha na-akpọ cohesion na JavaScript. O mere ha na-akpọ cohesion. Ihe ya na-arụ ọrụ, ihe arụwala ọrụ ka nọmba. Anyị ewerele nke a na-akpọ to uppercase webịa n'ime ihe a. Ọ na-egosi anyị na ihe anyị enweghị method a na-akpọ to uppercase na nọmba. Ị ga-eji nwe rụọ ọrụ na data na JavaScript data type ọbụla bụ nọmba. Ọ ihe a na-akọwa ebe a. Ị hụrụ ya? Mana ọ bụrụ na m were ihe a mwebịa na mmehie a ọ bụrụ string, ka m dee ya Igbo. Ị hụ na ọ bụrụla string ziri ezi, ngaghachi na browser m, ị ga-ahụ na error ahụ anyị nwere ebe ọ ga-apụta ọzọ. Ị ga-ahụ na ọ pụọla. Ị hụrụ ya? Ọ nọọzi ya. Ị hụrụ ya? Ọ pụọla. Nke ahụ apụkwala. Nke ọzọ a ga-emekwa bụ nke a na-akpọkwa ka anyị mekwa nke a na-akpọ reference error. Ka anyị ga-achịkwa na nke a na-akpọ reference error. Nke ihe ya na-akọwa bụ ọ bụrụ na ịchọ iweta aka na variable ma ọ bụ data nke JavaScript na-aga enye gị ikikere iweta aka na ya. Ọ bụrụ na ndị oyibo na-akpị ya ịchọ ime access. Ọ bụrụ na ịchọ iweta aka na variable ma ọ bụ data nke ọbụla JavaScript na-ege enyenwu gị ike iweta aka na ya, ọ ga-enye gị ihe a na-akpọ reference error. Ị ga-ahụkwala ọ bụrụ na m depụta ihe ya na-akọwa ebe a, anyị enweghị variable nke a na-akpọ y na koodu anyị ebe a. Ọ bụrụ na nke ịkpa variable nke a na-akpọ y nsị ya, ọ bụrụ na mkpa ya nri ya nke a na-akpọ boolean value true, ị ga-ahụla error nke ahụ dere reference error ga-apụ. Ka anyị ga-achịkwa na browser ga nyocha ya. Ị hụrụ ya na ọ pụọla. Nke ahụ apụọ, error nke ahụ apụọla. Ọ pụọla. Ka anyị gakwanụ nke ọzọ anyị ga-akọwa bụkwa nke a na-akpọ range error. Ọ bụrụ na ịbata ebe a, ihe a bụ array. Ihe a bụ ị ga-ahụkwala length array nke a bụ ọ bụ sọsọ 3. Ọ bụrụ na ịchọ iweta aka, ihe anyị chọ ime bụ iweta aka na array nke nwere index nke a na-akpọ -1. Ị ga-ahụ anyị enweghị ya na array nke a. Ọ ga-enye anyị range error. Ịchọ iweta aka na index array nke anọghị n'ime array nke a, ọ ga-enye anyị nsogbu. Ọ bụrụ na m dị nke a sị, ọ bụrụ na m wetuo ya sị, ọ bụrụ na m sị dot length ya m sị
ntinye dịka ofu ị ga-ahụ na error nke ahụ ga-apụ, nsogbu ahụ ga-apụ. Ị hụrụ ya ọ pụọla, ọ pụọla. Ị hụrụ anyị enweghịzi ebe ọ pụọla. Anyị ga-achịkwa n'ọzọ ebe a. Nke ọzọ anyị ga-akọwakwa bụ nke a na-akpọ custom error. Ka nkọwa ihe bụ custom error. Ọ bụrụ na ị na-ede koodu gị, ị chọrọ iwepụta error, ị chọrọ iwepụta njehie, ị chọrọ oge ihe dị otu a mere ka iwepụta error n'ime ya, ị ga-eji aka gị kepụta error nke gị. Custom error bụ nke anyị na-akpọ iji aka gị wee kepụta error nke gị. Ọ bụrụ na m bịakwa ebe a, ị ga-ahụ na ewerele m klaasị m kepụta error, mee ihe extend. Ekele m ka na-akpọ custom error class, mee ihe extend na JavaScript error. Ị hụrụ ya? Ihe m sịrị kwa ewerele m constructor weba meseji m na-asị ọ bụrụ na ịkpọ class error nke class function, ọ bụrụ na ịkpọ ya okwu, ọ bụrụ na ịkpọ ya okwu, argument ọ bụla iwebara n'ime ya ọ ga-abụ ozi ọ ga-ezigara gị na aha anyị nyere kwa ya. Leekwa ebe a n'ime try block kacha ewerele m akpọla m class function, akpọla m okwu ebe a weba argument nke asịrị this is a custom error. Leekwa ihe ga-eme na ọ bụrụ na m gaghachi, ị ga-ahụ na ihe class function a na-arụ bụ iwepụtara anyị error. Ọhụ ihe a na-akpọ custom error. Anyị jiri aka anyị kepụta error nke anyị chọrọ ka ọ mere anyị ihe oge ọbụla kpọrọ ihe okwu, ka o mere ihe anyị chọrọ ka o mere anyị, ka o wepụtara anyị error ihe anyị chọrọ. Ọ bụrụ na ị bịaghachi ebe a, ịbịa ebe a anyị gaghachi na browser, ị ga-ahụ na ọ ga-akpọ nke okwu ka anyị gaghachi na browser. M ga-ezigbo otu a ga-esi wepụta ihe. Hụrụ ya, ọ sịrị ya custom error, this is a custom error. Ihe mere o ji na-eme otu ahụ n'ihi na anyị akpọọla ihe okwu, anyị akpọọla okwu. Ọ bụrụkwa na m wepụ ya, ọ bụrụ na m wetuo ya hapụ ịkpị okwu, anyị ga-enweta error ahụ ọzọ. Ka m wetuo okwu ya, ga-ahụ na njehie ahụ ga-apụ. Ọ bụrụ na m wetucha ndị a niile, ka m wetucha ha niile hapụ ịkpị okwu, achọghịzi m ịkpọ custom error ahụ okwu, achọghịzi m ịkpị okwu. Ihe ị ga-ahụ na error nke ahụ nwere ọ ga-apụtazi ọzọ. Ị hụrụ ala ọ pụọla. Nke ọzọ fọziri abụọ ndị anyị ga-akọwacha na ha niile. Ka anyị gaghachikwa n'ọzọ. Nke ọzọ anyị chekọwa akpụkpa nke anyị na-akpọ async error. Async error bụ ọ bụrụ ka m mba n'ime async error anya. Async error bụ ọ bụrụ asynchronous operation, ihe a na-akpọ asynchronous operation. Anyị na-achọ iweta aka na API a, ihe bụ nke a na-akpọ JSON placeholder API. Anyị na-achọ iweta aka na ya webata ihe m chọrọ achọrọ m ịga na JSON placeholder ga weta data ha. Ihe bụ na enwere nsogbu dị na API a enwere nsogbu dị na ya. Ihe m na nke mbụ m dere ebe a sị ka m wetuo m enwere ka m wetuo nka, ka wetuo m nke a dị iche oke maka wetuo m nka. Ihe m na-akọwa ebe a bụ ọ bụrụ na enwe nsogbu, ihe bụ ihe a na-akpọ the .dem method. Enwere ka ga-ejikwa nke a na-akpọ async and await. Ma ihe anyị ji wee webata aka na data anyị na-enweta site na JSON placeholder bụ nke anyị na-akpọ the .dem method. A na-akpọ ya .dem method. Ọ bụrụ na ị ga-ahụ na enwere nke ya edere kpọm dee ya den, ị ga-ederịrị ihe n'asụsụ Igbo. Otu ọ dị, ị ga-ahụ na ihe anyị na-akọwa ebe a bụ ọ bụrụ na ihe aga nke ọma, ọ bụrụ na enweghị nsogbu dị na ya, webatara anyị aka na data nke anyị na-asị console ọgara anyị data ya anyị nwetara. Ọ bụrụkwa na enwe nsogbu, anyị ga-eji nke a na-akpọ catch. Ị hụrụ ka a na-akpọ catch block. Ọ bịa bụ ihe anyị ga-eji nweta error, nweta njehie na-esi ihe na-alọta. Ọ bụrụ na anyị gaghachi na browser anyị ọzọ, ị ga-ahụ ịhụ na anyị enwere nsogbu ebe a n'ihi na API ọ dịghị mma. Ka m ga mee ya ka ọ dị mma, ị ga-eweba nke a na-akpọ enwere ihe m wepụrụ ebe ahụ, ewebala m. Ịhụrụ ya, asịla m akpọla m ya users. Ị ga-ahụ na anyị ga-enwetazi nsogbu ahụ ọzọ. Ịhụrụ ya, o webatarala ya aka na data, onye na anyị data ahụ anyị wetara site na JSON placeholder. Ịhụrụ ya na error niile ndị ahụ apụsịchala n'ofu. Ihe bụ otu ị ga-esi jiri error rụọ ọrụ, matakpa ụdịka error ị na-enweta ọ bụrụ na idewa JavaScript code gị. Ngaghachikwa enwere ihe ọzọ nchekwa igosikwa na bụ otu ị ga-esi ihe ọzọ nche igosikwa ebe a bụ nke a na-akpọkwa handling error. Ọ bụrụ na ị na-ede koodu gị, ị nwere elu uche na ị nwere ike inweta error oge dị ụta, ị ga-ewere nke anyị na-akpọ try catch block.
ihe a na-akpọ ya try catch block n'asụsụ Igbo. Ị ga-ejiri ya. Ihe m na-achọ ịkọwa ebe a bụ ọ bụrụ na enwee nsogbu n'ime ọ bụrụ na koodu a n'ebe a enweta ha na nsogbu ọbụla nọ n'ime ya, anyị ga-ewere nke anyị na-akpọ catch dịka ihe anyị mere n'ime asị nke ebe a. Ọ bụrụ na ile anyị ga-ahụkwala anyị ji nke akpọrọ catch kpa ebe a rụọ ọrụ nwetakwa aka na njehie nke anyị nwetara na JSON placeholder. Ma ọ bụrụ na ị bịaghachi n'ebe a, ihe anyị na-akọwa ebe a bụ ọ bụrụ na koodu anọ n'ime ebe a ọ bụrụ na ọ gaghị nke ọma, onwe nsogbu ọbụla dị n'ime ya bata, anyị ga-asị ka koodu nke anọ n'ime catch block a ga-arụrụ anyị ọrụ. Ọ ga-eweta aka na error ọbụla enwetara site na koodu a oge koodu a rụrụ ọrụ. Onwe nsogbu nke catch block a ga-ewetara anyị aka n'ozi error nke anyị nwetara site na koodu nke anyị nwere n'ime ebe a. Ihe na-akpọ catch, ihe nke a na-akpọ try catch block. Ndewonu Igbo ndị ọma njem ọnụ, ọ bụ otu ọha m n'ọnụ n'ụbọchị nke taa. Ọ bụrụ na ị hụrụ ihe anyị na-eme n'anya, ọ bụrụ na ihe anyị na-eme masịrị gị na ịchọ ịkwado anyị, biko tụsara anyị aka na subscribe button nke ahụ, gbakwara anyị aka na button ịhụnanya nke a na-akpọ like button, tụsara anyị ozi a. Ndewonu.